Ndewo ndị be anyị. Afa m bụ Nwaada Igbo, Enugu Steeti, Amarachukwuka. Toshikwan, Ejiobia Dukunu, Ejiode everybody. Okay. Abịakwa m. Dịka o si wee bịado na kwechiri 2024, we all are welcome to a blessed year. Ka onye na-eme ya jishi ike, omobu gọzie onye ọbụla, o butekwe ngọzi ya wuo onye ọbụla, ọ pakwara ya pashiri ya n'ebeghi, omobu kpochinya, omobu were esa wuo eji, omobu gọzie ihe ọbụla ị na-eme, ihe ọbụla ị tinyere aka na 2024, omobu gọzie gị ya mere iwe ebumnobi na-abụghị njọ, egbukwe mmadụ ibe gị, etikwe aka na-adị ife, ashịkwa ka ichie mmadụ ihe maọbụ ka i were nke mmadụ tii na nke gị, maka na ị na-ekwe ya oji ọkwọ na-anakwa. Gbakwa mbọ ghara mmadụ ibe gị nke bụ nke ya tinye ya na nke gị, omeobu na-emeri ya nwayọọ nwayọọ. Ọkwa agụọ nna abịa gụọ ebu, agụọ ebu abịa gụọ eto. Maka a na-akwa aha nna gụba ise ma ọ gụba iri wawa. Ọkwa agụọ nna agụọ gịnị ebu, were ụwa nwayọọ ma kwechikwere no gree for anybody. Don't agree for anybody. Let nobody say carry your own and put no. Kwechiri, please. That's our anthem. I love you guys. Take care of yourself, believe in yourself, and know that it's going to be better. Trust the process. Omobuno in